Maurice West go back and no. Maurice Music Nigeria. All London na kai no. Ekunde na kanete no. Onye kwelu kora no. Onye mezi na mpago. Maka n'okporo kora n'ụwa. Onye wakara kwotuara no. Onye mezi na nganga no. Maka na nganga bulu ụzọ n'ụwa. Nekwu onye nwa, nekwu ọdịda. Ọ bụrụ iwe nganga mere mmadụ nọ. Si ebufekwere ga mma na yo. Oye mukwelu kera no. Onye mezina nụ na ndị ọzọ melụ. Maka na iji ụwa mmadụ niile abụrụ n'ofu no. Oye mchikenele nwa ya. N'oje na nwa ya ada alụ alụ no. N'omegbe oje ahịa senata okwu n'ụwa no. Maka na ọ dị n'mma karịa onye ori abalị. Onye nko ekozina no. Onye bụzina lụchi ụzọ no. Maka na nnekwu ọsọ sokwana ya no. Onye mezina anyukwu. Ndụkakụ. Oye mụ na ndụ bụ n'isi akụ nọ. Onye arụkazina n'ụmụ ibe ya. Onye jizi na mmadụ ibe ya achụ aja nọ. N'okpuru mmadụ ka ya nakwa ana ahụ. Ife ụwa kwụ n'ụwa nọ. Onye bụzi na mmadụ maka ya. N'onwerekwana onye ga-akwụ n'ụwa nọ. Echezokwana. N'ọnwa ụwa gbugidelu gbugide. Bukwuo ma the Queen of England. Ọnwa amaeze nọ. Ọnwa ma akwane nwata nọ. Oye mụ n'ọnwa ụgbọ alele nọ. N'ọbụ n'ụgwọ mmadụ niile ji n'ụwa nọ.
anyị ekene bezie ndị ọma du anyị n'okwu anọ mmadụ dịka Chief Dr. Uchenna Emmanuel Nweze ọdịiche n'Olido obodo ukwu Enugu Ezike ka isi pụtara mana Australia ka ibizino odogwu na-azọ ndụ n'ụwa nọ onye ọma dịka ya akọkwa na anyị mmadụ dịka Chief Kevin Ikechukwu Ezennia ọzọ Udoka n'ọrụ ukwu the KKBit Digital Exchange Service n'Australia onye ọma na-egbu ifeno mmadụ dịka Chief Dato Emmanuel Abuguchukwuma na Malaysia oke nwụmịda n'obodo ukwu Enugu Ezike ka isino the majestic target worldwide onye ọma na-ebu ndụ nọ mmadụ dịka Chief Dr. Simeon Chris Onyeka mkpụrụ ọma nwa obodo ukwu Enugu Ezike ka isi pụtara Don Chris na anyị kenele nọ mmadụ dịka Chief Dennis Agbo the Honorable House of Rep member nebu n'ofu onye na-ekwuru anyị okwu n'etiti nọ onye ọma gaba n'iru na anyị sori nọ mmadụ dịka Chief Obinna Iyegbo Obi Kubana ọkpata ozuru ọra n'ọba ụdị mmadụ ya akọkwa na anyị mmadụ dịka Chief Dr. Allen Onyema the chairman of APIS Nigeria Igbo Igbo n'Igbo gono ụdị mmadụ ya akọkwa na anyị mmadụ dịka Chief Dr. Sam Onyishi the chairman of Peace Mass Transit Nigeria onye ọma na-egbu ifeno ọ dịghị akọkwa na anyị Noise Music Nigeria. Mother de Kaya Kokwana,